Una for tribalism. Yes, tribalism ebugo this country and abo Nigeria. Yes, tribalism ebugo this country and abo Nigeria. Una mo na abo e-money. EFCC mere arrest. Yes, e-money. EFCC mere arrest. EFCC ga birthday Obi Cubana na abo Flavor ego na the birthday. Na abo ya ego na the birthday. Ego na abokwa ya abokwa naira. Abokwa kobo. Okwa pounds. Ka na abo ya. This need mekwa anu e-money arrest. As na e-money. That na e-money zero naira oba. Yes, not that na owe rubber zo naira. That na owe mere jiwe kporo e-money ga gbochie. Oya mere ndị Efcc jiwe ga kporo e-money ga gbochie. Ndị Efcc reason for the more decisions bụ na e-money abụrụ onye Hausa, abụkwa na onye Yoruba. Yes, because ọ bụrụ na onye Hausa bụ onye Yoruba ko biye me this type of thing. Emegide kpọrọ ya ga gbochie. Because onye Igbo agbụrụ e-money ga gbochie. Because of no zoro naira roba, so no zoro naira roba. Nwa Okoye buru naira na-eme abuse, emetu ya aka. Nwa Okoye buru naira na-eme abuse, emetu ya aka. Ọ e-money ka afro. Duto na e-money bụ onye Igbo. Onwe ndị ga-ekwuru fe ọnụ fa. Agboro e-money no pia ka gbochie. Yeah, tribalism ju na this country. Tribalism ju na this country akarigo. Yeah, tribalism ju na this country akarigo. Ndị Hausa na-emezi ife ọbụla gbasara afa na this country. Tribalism ju na this country akarigo. Duto na e-money bụ onye Igbo. Abụrụ onye Hausa, abụrụ onye Yoruba. Agboro ozuzu ka gbochie. Sọsọ na asị na ọ zọrọ naira ọkpa. Nna aghọtadị m sef. Sọsọ na mmadụ were ọkpa zọọ naira mistakenly. Ọ bụ na oke fa na-abụ ego ọzọ naira ọkpa. Eburu ya ga-gbochie. Yes, because feji anything agasị na o mere. Agboro ozugbo ga-gbochie. Ndị efo na dị so jealous. Yes, ha dị so jealous of ndị Igbo. Yes, ha dị so jealous. Ha na wonder ka ebe ndị a si ebute ego ya na-ebute. Ha gba ihe niile fa na-eme ndị Igbo. Ebe ka fa si enweta this type of money. Ha dị so jealous. Ọ ya mere onye Igbo ọbụla mere mmemme nnọọ attack over the person. Onwe ka o si bụ ego ọbụna ọ bụrụ ego pọkarịa. Achụ adịwe ya ga-esi wee gbọrọ ga gbochie. Yes, nwa Okoye na-eme naira abuse. Nwa Okoye na-eme naira abuse. Onkwa onye kpọrọ ga gbochie. Onkwa onye metu ya aka no e-money. Duto ama na e-money bụ onye Igbo. Yes, duto na ama na e-money bụ onye Igbo. Rush ozugbo gbọrọ ga gbochie because ama that na onwe nge kwuru ya ọnụ fa. Yes, because ama that na e-money enwere onye bịa pụta nnọọ kwuoro ya ọnụ ya. Rush ozugbo kpọrọ e-money nnọọ ga gbochie. Yes. Anyị nwabụ ndị Igbo ekwesịghị ịma ihe. Yes, anyị ekwesịghị ịma ihe because investment niile ndị Igbo nwere bụ na ugwu Hausa fakọdis. Yes, even though Obi Cubana niile o nwere bụ nọ Lagos, Abuja. Onwe nke nọ n'ala Igbo. Yes, onwe nke nọ n'ala Igbo. Anyị nwabụ ndị Igbo ekwesịghị iji uche anyị nnọọ mara ihe ka okwu a bụrụ ife mmụta dịrị anyị. Thanks for watching.